ụmụ Igbo ụmụnne m, kedu ka o si dị n'ebe ị nọ? Ama m na arụ dịcha onye ọbụla. Ana m ekene Chineke n'isi anyị ncha niile n'ụbọchị taa. O nwere ihe onyonyo nke ikpeazụ anyị merụ, anyị ji wee na-atụ alụ ka anyị esi wee jee na ka anyị esi wee na. Onye ma ife na-ejikwa n'ụtụtụ were achọ ewu ojii, maka ama m na oteghị ite mebere isi ewu ife. Ọ bụrụ taa okpofu na-agba egwu, mana ajị dị ya n'ahụ ịkwọrọ ka amarụ. Ọ bụrụ ọsịsọ ọsọ afọ ka anyị na-ata n'obodo a, anyị na-agbazi m ọbara, anyị na-agba ọbara n'obodo a. Nke a doro ewu na ọkụkọ anya. Mana enyechago m anya wee na-ajụ onwe m, kedu ife anyị asị na ọnya kpatara ndị be anyị adịrọ echerute echiche ụlọ? Maka inene ụdị egwuregwu ndị a ji anyị were egwu nji na-eti mkpu niile a, maka ọdịmma Igbo, maka ịfụnanya Igbo, maka anyị nwabụ ndị Igbo bụ catalyst erupting into a wider cataclysm. Mana ya marọ, ọ bụrụ na ị marọ uru nkata gị bara ewere ya wee kpofuo afịa. Ọnọdụ anyị debere onwe anyị na ya, ndị na-etinye anya azụ na late 90s and the early 2000s, ife El-Rufai ji ndị be anyị wee mee mgbe ọ bụ Minister of FCT, ndị echeti ya. Ama m so many landlords nwe ọnụ, ama m ndị na-arịa stroke, ama m ndị nọ n'ụbịam ya ruo taa. Ebe iji egbe anarụ gị ego, nye gị akwụkwọ, another minister ma gọọmenti ọ rejim abata si no illegal structure akụrụ ya debe n'ala, no compensation. Ejego m jụọ ese, ọ bụrụ na ndị ugwu na-atụ arịrị na ana niile dị na Abuja na ọnọkọ ụmụnne ha ka 90% nọ n'aka, ka o si wee baa n'aka ndị Igbo ka ha marọ. Mana ọ ngọzi Chukwu, mana ọ na-agbagharị. Ị na-ekwe na be ndị ofe mmanụ ofu ife ahụ. Mana ọ na-ewutezi m na anọ n'iru nwata na-eti nne ya. Ọ na-ewute. Ị na-echigha ya na Lagos, ife mere na Abụlado mgbe e nwere explosion, ọ bịa dịkwa ka ya asị nọ nkata akpara akpa. Ekwuona m okwu maka ọsọ abịola. Ife niile a na-eme akụnụba ndị Igbo ka a na-achọ. Ị bịa na mgbe e nwere nsogbu na Jos, ama m ụlọ niile ndị be anyị nwere na Jos, onye chi ile nke ya asị anya buru ya n'isi na mana ha ama ngo. A na-ekweghị ife udene na-ekwu ozu. Anyị goro mmiri anyị amachie, anyị goro desert anyị mee ya ọbụla steeti. Mana ọ nwanne anyị nwoke jụrụ ajụjụ wee nebata ajụjụ anya. Onye mma ọfụma jụrụ ajụjụ a, onye mma ọfụma, nwa afọ Igbo pụrụ epu n'ala Igbo. O wee sisi gosi ya onye ugwu nwere esteti na mpaghara ọbụla n'ala Igbo na onye enye ya 5 million. Oge m fụrụ ya nchi ọchị, maka ama m na onwere ya fụdo ebe ha na-akwụ ụgwọ flat. Ha na-eji nzuzu ezuzugbo anyị nwache na ịmụ ife. Ngị nwa ya enwe ụlọ, kpọta onye ugwu, nye ya ọrụ, o biri n'ụlọ gị, ị na-akwụ ya ụgwọ ọnwa, ị na-enye ya nri, ọ na-agbata mmiri n'efu, ọkụ a na-enwuri ya n'efu. Ọ nọ ka ọ ya anọ, o jee kpọta nwunye ya, chigote ụmụ ya, ọzọ kpọta ụmụnne ya n'ofu ebe ahụ. Ọkụ obere bacha mewe biznes. O nwere ife ọ na-atụfu n'ọsọsọ nweta. Jezie na steeti niile dị na Naịjirịa, efu na ebe ha na-eje were anabụ na bandri, okere steeti n'ibe ya ka ha na-eje were ana jiri aka ha kụọrọ onwe ha bacha. Jee n'okere Ọnịcha na Asaba, jee n'okere Enugu na Anambra. Ha na-eme ya nọ Federal Road ka ha nọ na ọnọ ka ha nwe obodo a. Otu ha si wee debe ahụ, ha edeghị ya na plate nọmba, gwa ha fichaa ya. Ka ha fichara ya, ha na-egosi ya n'omume na ọha nwe obodo a. N'ọha ka ndị colonial masters nyefere obodo a n'aka. Anyị na-eme anyị zọọ 10 steps n'iru, anyị azọọ 50 steps n'azụ. Ụnụ afụgo ebe o debere anyị isi n'anya. Ekwugo m ya, onye ọbụla mụ ife na-eji ụtụtụ were achọ ewu ojii. Onye amara ife ọ na-arịa na-ebigheri aka ọgwụ. Onye amara chi ọ na-efe na-awụgharị ekpere. Onye ọbụla ya na chi ya dị na mma adịghị ejegheri be dibịa eje agwọ ọgwụ. A sị na Igbo ada agba ọsọ mmiri ma ọ na ozuro ha arụ. Anyị ekwesịgo ịgbanwe nyaba asụsụ. O kwesịghịzi ka ọ na-eme n'iru anyị, maka enwego ndị amamife, enwego ndị jere mba mụta ife, enwego ndị pụrụ apụ, enwego ndị fụrụ ụzọ, enwe ndị ọka mmụta nọ n'etiti anyị. Ekwesịrọzi ka mmiri na-amazu anyị ahụ tupu anyị wee gba ọsọ mmiri. O kwesịrọzi. Ụnụ fụrụ ọnwa gara aga, ọnwa Maachị, na ngwụcha ọnwa ahụ ndị shite merụ demonstration mkpụrụ ụbọchị abụọ. Ife mebe ịgba ha tia gas. O ruzie na nke anyị nwa ndị be anyị wee pụtazie na 31st ka ha mekwazie nke ha ebe a rapụrụ ndị a
ụnụ ma mmadụ na-asị agbagbu ndị akpụrụ akpụrụ karịrị 150. kedu ife anyị asị na ọnya ka anyị mee? Ọ bụrụgodo na ife ndị nna nna metara wee si onye were ya na-eneta ụmụ ife ndị eti mgbu a na ya ma agbakwa nkịtị. Oge m mere ihe onyonyo m kwuru maka nna Peter Obi ka ọ jụọ onwe ya ajụjụ ka anyị kwube okwu onwe anyị. Ụfọdụ na-asị m na o kwesịrị ijecha ụlọ ikpe na m kwubezi ya kịta ọ dịka ọ ya abụ ekawọd. Ọ bụrụ ife m kwuru ige ntị ọfụma, akọwa m ya na ọ bụrụ na m pụtara ụlọ ikpe a na ndị international community ama anyị ya nke ndị obodo a o doro anya na o nwere egwu ha na-azụ. Onye anya fụ na ọ ya agba aka ụzọ na-abụ o weru n'oge wee kwube okwu nnwere onwe ndị be anyị, achọbazie ndị anyị na ha ya agbakọ agbata obi allied. Ife ndị a ka m kwuru ke ndị ya dụnyere anyị ukwu ka anyị wee kwuo okwu maka mgbe a dị mba na ịtọ na ịnọ wee kwube okwu mmadụ onye ka ha ya anụsọ ọgụ. Alụ ka ntụ taa ọ bụrụgodo gị fụrụ ebe a na-agbara gị izu ọnwụ ịkwụrụ, ma ọ bụrụgodo onye nwaanyị Jizọs Kraịst ugboro onye ka a na-agbara izu ọnwụ ọmịpụ, ọnụ ka a na-agba izu ọnwụ ọmịpụ, ọ karịrị ugboro 10 wee ganye mgbe oge luru osisi ya anụ na a na-egbu ya kwụrụ, emekwazie ya abịola wee kpụpụtazie Obasanjo na nga were ya wee kọmpaseti ya. Ọ bụrụ na aka Chukwu adịghọ na njem a onwe efeme nwanne anyị nwoke Peter Obi wee jee wepụta ofu onye n'ime ndị anyị na-arịa na-achịbụ anyị n'ala Igbo were ya wee sị ka e wee tie ndị Igbo aka n'obi, kedu ka ọ ya dị unu? Wee gbuo onye nke a tụkwasara obi ma Chukwu ekwena, wetazie ndị anyị na-arịa bụ ndị ọ na-ekwe ha na ha eme, ndị a na ha na-agbakọ izu, were ya wee sị ka eti anyị aka n'obi. Kedu ife ọ dị unu ka ọnọdụ anyị abụ? Ọ ya ka m ji na-ekwu okwu a. Ekwupụrụ m ya na mbụ tupu nkwube okwu ka anyị tụọ akwụkwọ na ọ bụrụ na anyị tụọ akwụkwọ dabara anyị ekwuekwu okwu nwere onwe. Ọ nwụrụ nke anyị asị na oge agafego asị onye eji na ana ka isi na-ete aja, onye a na-egbu egbu n'azụ onwe ya. Ebe a ka dị ndụ na-eku ume anyị ada agba mbọ nwere onwe. O nwere ebe ọ dị n'iwu na onye a na-emegbu emegbu nyekwu n'okwu, o nwere ebe ọ dị n'iwu. Ụzọ ife na-abụ ka mma ya emeriri n'obodo a ịda na anyị banyere abanye ọ na anyị pụrụ apụ ịnọ out. Ọ bụrụ na ọ ka anyị nọrọ otu anyị si wee nọrọ onye ọbụla agba nkịtị, ịma na mmadụ agwụla. Osisi na-abọdachi ụzọ ihe ebuga nke mbụ wee bịa buga nke abụọ, ọ ka esi eme ife che na anyị n'iru kịta abụ mbịakọnata ọnụ, onye ya achịkọnata anyị ọnụ. M ji wee na-agwa nwanne anyị Peter Obi ma ọ bụrụ na o nwere mmụọ ya, maka ụfọdụ na-asị na ọma mmenwu ya na ife niile ọ na-ekwu maka obodo ya dị mma maka inwe obodo a nke ọfụ New Nigeria na ife a ka ọ bụ n'ọnụ. O nwere ebe ife ya emeruo mmadụ ọsọ gbara iru agbaba azụ. Ụtụ uche ka anyị na-atụ, uche ofu onye ada ezucha. Ọ na-aba na-ekwukwu okwu na mgbe ụfọdụ efe ụfọdụ ụmụnne anyị bi n'obodo dị iche iche, onwe ndị bi na ana lokal gọọmenti ha adị ekwuri okwu na ha adị emegharị ahụ, mana ụbọchị ọ ya esu oge a ka ị ya ama na onye ugwu fụrụ anụ onye Igbo ọ ya ama mbọsị ọ ya esu. Ife dịrị anyị kịta abịa ịbịa tụba alụ ka anyị esi wee mepebe anyị enwe economic summit, ka anyị esi wee meghe obodo maka ezigbo ndị ọchịchị dị n'ala Igbo, ma ndị igwe ma ndị ọha na eze, ha nwee ọdịmma Igbo n'obi ha. Ife dị kịta bụ ịbịakọtaba ọnụ ịtụba alụ. O nwere ife ọzọ mma eji enwere igwe n'obodo, enwe ndị nze na ọzọ na-abụrụ ka atụ alụ ka obodo ya esi dị mma. Ego niile a na-eweta maka ana Igbo, ma nke na-aba ndị igwe aka ma nke ndị gọvanọs, unu negoro ka ana Igbo dị. Emegharị ụfọdụ asị na anaba otu. Kedu ebe anaba otu? Chere mgbe oge ruoro ụnụ aja dị na be nna gị n'obodo unu, ị na-akwụ 1.something million na flat, esi m na uche gị dị ya, mana ụnụ aja dị na be unu. Kịta bụ onye nwe indọstrị ụlọ ngwaahịa owenata. Ọ bụrụ na ebe obibi ka ị ya arụ ịbịarụba, ụnụ fụrụ ka nwanne anyị nwoke Innocent si wee na-arụ ka plant obunata ya n'ala Igbo debe ya na Nnewi. Football club Honorable Ifeanyi Ụba ụnụ fụrụ nọ na Nnewi ka ọ dị. Kọstaris abụrụ n'ọka ka o nwere rice mill ya. Otu a ka ọ dị emegesie ụlọ ngwaahịa ebe a na-arụgasị ngwaahịa dị iche iche, ebe a na-arụpụtasị ife nri. Uche anyị anataba n'ụlọ ọnya bụ ife na-etiri mkpu ya. Nwanne anyị nwoke asịsị gosi ya ofu onye ugwu nwere steeti na onye weta 5 million. O nwee na nke ọ na-ebido kịta Seaman Global Project Limited na ya ọ na n'ike ka o nwere ana. Ife ọbụla ị chọrọ ịrụ negasịa ya n'ọnyanwa dị ife a. Ọ ife dị mma ka ọ bụ. Ife nna ya unu ụmụnne m biko
akụrụ ụlọ okwu ebe o si. Ọtụtụ na-aza akụrụ ụlọ mana akụ ha dị n'ụzọ. Ka anyị natabazie n'ụlọ. O nwere ọtụtụ rapụrụ abandon property n'obodo ndị ugwu. Na-ekwu Rivers steeti ebe a ka anyị nwekwara abandon property ndị nna nna anyị. Ọ dị ka ebe a kpachara nkụ n'ọhịa ekpori ya wee na ọ bụrụ abandon property. Ọ ife ọ dị ka ya. Anyị kpatacha ọ n'aka ndị mba. Kee ka akụ gị ga-esi wee dị n'aka ndị mba ịnwụọ ebunatara anyị ozu. Ndị mba nwere akụ, ụmụnna enwere ozu. Ọ ka esi eme? Ụmụnna gị ọ na-eri ozu? Akụ gị kwesịrị iru ụlọ o rute ụmụnna. Maka ọsọ suru na onye ọnọgba aka na ka anyị weta mmepe obodo n'ala Igbo, ka anyị ghara na-akpụzi gọọmenti n'ọnụ. Nke anyị eme anyị emenwori onwe anyị. Biko zisa ihe onyonyo a. Ana m ekene unu ụmụnne m. Ana m asị ka ọ gazie. Afọ m bụ brọda Paul Chigbo. Zisa ihe onyonyo a biko.